On the beat, it's Messman. Anyị ebe a nwa bube ndị mmụọ ebe a nji maịkụ ebe a nwa nọzụrụ elu ebe a bube ebe mmadụ bịalịsị n'anya aba na nzu n'anya obodo n'ụwa ịma na ndị ọcha bịalịsị n'anya emere mmanwụ ọ bụzi onye ọcha bịalịsị n'anya aba na nzu n'anya obodo n'ụwa agaba anyị so na mmanwụ ịma na achọba afọ n'ọbụzi mmụọ mgbede ike n'ọbụkwa mmanwụ pụta ụtụtụ weta ọjị anyị kpọkụzi olise akelu sonye si na aja zọlụ nsị ojubu ịnyịnya wele nkata nwanne mesi na ngọnụnụ n'obodo ekwere gonụnụ n'ịtọ na-ekwere kwenụnụ n'ịbụ na sịwaju nụnụ n'ọgbọnụ fele fele nọtọla babọnị mọnị fino feeling this obodo feeling me makọcha emresi ọdịbanya dị na mba emetụ n'omene nụnụ na-emekwe n'omenana dike kpọnyeje nụnụ na pịaba mkpọnana ajife gbararụ nwanne n'ọbụrụ omena ka anyị lụzi ogosi enwere odogwu anya mme anyị kpọnye ogidi agaba anyị na-epepe ọkaba anyị mgbede ike na-egbu mma igbo niile ndịama ndị fama na-adị mma anyị pụta ụtụtụ weta ọjị anyị kpọkwuzi olise akelu sonye si na aja zọlụ nsị ochubu ịnyịnya were nkata ịma na ndị ọcha bịalụsị n'anya emene mmanwụ ọ bụzi onye ọcha bịalụsị n'anya aba na nzu n'anya ịma na ndị ọcha bịalụsị n'anya emene mmanwụ ọ bụzi onye ọcha bịalụsị n'anya aba na nzu n'anya agaba anyị so na mmanwụ ịma na achọba afọ n'ọbụzi mmụọ mgbede ike n'ọbụkwa mmanwụ ịma na ejebe eje n'ụso na mmụọ ajọfịa n'ọbụkwa mmanwụ ịma na ebibe nwayọ a na-akụrụkwa ọkpọ anya